Ụtụtụ ọmanụ n'isi mbido TV ebe ọ na-akpọtụba. Ama m na unu abọọla chi ọfụma. Ezinụlọ udo. Onye na-enwekwa udo na ezinụlọ ya yọma ọbasi dị n'igwe ka onye ya udo. Maka mmadụ agaghị enye gị udo, ọ Chukwu ga-enye gị udo. Ma ọ na ikpekwesị ọ ga-enye gị udo. Maka enwe ndị nwere oke isi ike, agwa ha ofu asa abụọ ka ha ga-eme. Mba, wepụ aka n'ụdị agwa ha. Meme ihe ga-enye Chineke otuto, ọwụ ihe ga-enye ụwa otuto. Maka ihe ha Chukwu otuto, ihe niile na-adịrị gị mma. Kedu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa? Isiokwu gbawa ọkpụ. Isiokwu wụ kedu ihe a ga na-emewe nwaanyị obi na-adị ya mma? Ọwụsọ nwaanyị o. Kedu ihe a ga na-eme nwoke obi na-adịkwa ya mma? Maka ezinụlọ kwesịrị na-adị na mma. Chineke kwụsị aka nri kwa aka ekwe, aka ekwe kwọ aka nri. Isiokwu a dị mma ịnụ na ntị, mana ị ga-eji nwayọọ buru oche gị nọdị jii gee ntị na ndị ọbịa mkpọtara n'ime ụlọ n'ụbọchị taa. Ọbịa ezigbo nna lụgoro nwaanyị lụta ya anya ọma, na ezigbo nne lụgoro di lụtakwa ọfụma. Ha na-awụ ka mị na ha ga-eti ọnụ na isiokwu a ka ụwa nụkwa anyị ntị. Mana agakwa n'ebe ọwụna otu anyị ka na-ebido. Ị ga-anọrọ anyị si na mbido ukwe na mmecha. Maka nne na ihe abụghị oche ahụ ị nọ n'ime gaa ebe ọzọ, echi ọzọ m bịa n'ụlọ wee ihe onyonyo bịa nweta gị tiga gị n'isi mbido TV. Ana m egwukwa egwu. Aha m ka bụkwa Chinwe Ebili. Ka anyị gaa n'ụlọ ndị mị na ha ga-ekwu okwu nke ụbọchị taa. Ndewo. Ndewo. Biko ị ga-eji ọnụ Chineke nyere gị kelee Igbo bụ Igbo n'olu kebeku na ọkwa ha olu nke ụwa niile, olu ndị ebe unu kelee ha gị gwakwana ha onye ewu. Ndebe ka anyị ndewo nyo. Ọ ndị ewekunu na-ekele nne ndebekunu. Ọ ndewo. Mụ na-enwe olu ndị ebekunu na-eji ekele ndị mmadụ. Ndebe ka anyị ndewo na unu dikpo ole. Asị mmadụ n'ụlọ dikpo unu ji anụrụ kịta. Awụkwa nwafọ onye Igbo, Imo steeti, Obiangwu town, Umezi Obiangwu, lụọ dị n'eji ala Obiangwu. Amụrụ m n'ụlọ, lụọkwa m n'ụlọ. Adịkwana m proud hwe dị ahụ asị ewe ahụ ka adaru. So onye mụ na ya bi dịkwa na nwanne m. Awụkwana m Celine Nwabueze Njọkụ. Igbo dị mma na Chineke gọzie unu, ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Ise. Anwụọ Chief Charles Ụzọndụ. Awụ m onye chiri echichi dị iche iche ma n'ala Igbo ma na Lagos. Agakwana m akwụkwọ mgbe madam gụghasịrị anyị ngwongwo na ngwongwo akwụkwọ ọ gụrụ, obi amapụ m, mana ekelekwa m Chineke m bụrụ ụzọ gaa yunivasiti pụta, gụkwa n'aka ọzọ nwekwa certificate, nwekwa n'ọnọdụ omenala niile dị iche iche n'obodo Naijiria. Ana m asị Igbo ndị ọma na-ege ntị, ụbọchị taa ka Chineke were mee ka ọ dị unu mma n'aha Jizọs. Ndewo na ụmụnne. Ka anyị bido isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, nne dị mma. Ka anyị bidogodo na nke ụmụ nwaanyị. Maka asị ụmụ nwaanyị, ebe obodo a na-enweghị ụmụ nwaanyị, obodo a anaghị ezu ezu. Ọkwa eziokwu? Anyị je isi n'ụlọ. Chief ikwetekwe. Anyị je isi. Awụ n'ihe ọkazi. Ngwa nne ka m ma ịbịa na nwaanyị godo. Ka m gaa na nke Chief ka m na-ebido n'ụbọchị taa, maka ụmụ nwaanyị mbịa nke na ọ ga-atụ ihe ọbụla nwaanyị. Chief, ile ihe ị chere a ga-eme nwaanyị obi na-adị mma? Ịma na ajụjụ ahụ ị jụrụ o siri ike nke ukwuu, mana otu na otu ọbụla a ga-aza ya aza. Ime nwaanyị obi adị ya mma, ọ dị ahwa. Ọkwa nwoke ga-eme nwunye ya obi adị ya mma. Nwoke ọbụla kpụrụ onwe ya nwoke ga-ahụ nwunye ya n'anya. Ịnwe anwa hụ nwunye gị n'anya, obi adịla ya mma. Ị na-ege nwunye gị ntị, gịla ya na-ada ntị, gịla ya na-akụ akụkọ ụlọ, gịla ya na-ekwu okwu gbasara ụmụaka ma Chukwu nye ụnụ nwa,
ga-egere nwunye gị ntị ya egere gị ntị obi ga-arị ya mma. O nwere ihe nri ahụ a na-ekwu ihe a na-ekwu nwe mgbe ụfọdụ anyị na-asị ụmụ nwaanyị siri ike ọsa ha wụ ọkazi esiri ha ike ọtụta esiri ha ike ọtụta ahụ mana gị wụrụ nwoke hụrụ nwunye gị n'anya ị ga-ahụ ụmụ gị ndị ka nwaanyị n'anya kwa ị ga-ahaziri ha ihe ihu ụzọ a ga-esiga ya dị mma. Ka m gwa gị nwoke hụ nwaanyị n'anya ọ dịghị na ọ na-emere ya. Nwoke hụ ala nwaanyị n'anya ihe ọ ga-eme bụ mgbe ọbụla akpachi anyị asị gị gbuo ya ma ha nwunye ya. Chief, ịma ajụ m jụ gị ma anyị ga-ebu ezumike atụm ime ụmụ nwoke nọ emeghị mere ha obi na-adị ha mma ọ ntamu oge ọnwụ na eme ha na-echigbu onwe ha ụdị nwoke a kedu ihe a ga-ememete ya mma? Dịka m na-ekwu na mbụ si ya ihe ha si na mbụ si n'ọbara ha ọbara eji eme ha kwa ọbara emeka emelu emelu ome ihe ị ga-eme obi arịghị mma. Mana gị nweta nwoke dị otu ha biko nwa m ọ nwanne m lee eke n'anya ebe ma nwere ebe dị mma n'ime ya hụrụ ebe ahụ ya ịbịala eme ọkpakpara agba ya otu o si eme agaghị ebidekwe. Mana gị bịala ebe ahụ ka m kwukwa eziokwu ama m ihe anyị nọ na telivishọn o nwere ihe na-eme nwoke obi arị ya mma gị rụrụ nwunye ya ihe ahụ ma ị nwere ike ime ya ya echehutu mere ya ha gị jegomachara ya iwu ị gaghị emeta ya n'ihi na onye akwara hypertension ekonomi ya ahụ gị chee ka eche na ọbara na-ekwu mana nna ya mana nna ya moto dị nweta dị otu a ka o si ya mere oche si na abụrụ o nwere otu mmewure ekpuru onwe m mara gị atụmatụ enweghị m ike iburu nwaanyị ma ọ bụ 24 hours adịghị eme ya eme ana onye ọbụla ma onye chefu ụzọ ndụ ụmụadatụ mana chọọchị mana ama mana ọchịchị mma ya ma kwuchie gị na ndị na-eturusa biko gbaalụ m emere emebere hapụ emere m ihe ọ jọgara. That is otu aka na-esi ebi di na nwaanyị ga-esi biri n'ime ụlọ ya arị mma n'ihi na ụmụ nwoke. Chief, ka anyị bidozie ebe ị nọ anyị chọrọ ka imepe ọnụ mepee obi nye m ụmụ nwoke ndụmọdụ ha ga-eji na-ebi n'ezinụlọ ha ka ọ na-adị mma ka ọ na-adịkwa Chineke mma ka Chineke na-enwe otuto n'oge ọbụla. Nke mbụ ụmụ nwoke ibe m ọ ga-arịrị ọnụ mma ịhụ na ọ dịkwana ihe mmadụ riri ya eze nwaanyị gị nwanne gị gị lechie nwaanyị gị anya ya elechie gị anya ya rụbede ọkụ ilechighala anya ọ ga-elechi gị anya gwakwa ya eziokwu gwakwa ya otu ihe gwakwa ya otu ihe agwakwala ihe n'ịwụ ịgwaghala nwaanyị gị eziokwu ihe ịwụ otu iji chụọ ya ya eso gị n'ụzọ ahụ tụ ana m ayọ ndị nwoke si biko nwaanyị nwoke ịkụ nwunye ihe adịghị mma mba ọ dịghị mma kama gịla ya ji nwayọọ baa n'ụlọ were ire ụnụ gụọ eze ụnụ ọgwụ kpọkwala ya họnị kpọkwa ya suwiti kpọ ya ịhụ ọbụla na-eji akpọ nwaanyị echitikwele ya arụgbukwele ya. Na ebe ụmụ nwaanyị ibe m nọ lejieni du n'anya diwogori nwaanyị m chọrọ ịsụ pant na-agagharị na street ma di m dị ndụ ụwa niile tikere m good ọhụ di ya chọrọ mana ya nwụọ nsoro pantị ahụ esi ụdị ihe gburu di ya nte lipstik esi ihe gburu di ya maka ahụ na-akpọ ọ ga-adị ugbu a lechie di gị anya parị ya dakwa di gị ma omumu ọsọ di gị o ji aṅụme dashi ụzọ kpọbata ya tii ya ka n'ọnụ ya gbọọ gasa anya ahụ dowe ya n'elu akwa gị ma mma fụda asị ewe dechida nada agbalịla o nwekwara ike ịlọrị ego rụrụrụ onye higa ego ahụ ọwụwa ụwa niile ha chọghị wụsị adịghị lechi gị anya akpọ Mr. and Mrs. na tebụl ọ bikos ọ dị ndụ ya hụrụ ma ọ dịghị ndụ aga ịkpọ Mr. and Mrs. to the high table lejie ya anya di gị ga-ekpachi gịnị ọdụ onye gị kwuru gị ka anyhow ga na-egori were aka abụọ ji parị ya
unu chọọ ịja anyị ajụjụ gbasara okwu nke taa gaanụ n'anya onyonyo anyị site na eji na @isimbido tv na webụsaịtị anyị na Twitter @isimbido tv na Facebook @isimbido tv na Instagram na @isimbido tv ịchọkwana na webụsaịtị www.isimbido.com na-ejitere na ya ozi anyị na-azụ unu nwekwana ndụmọdụ ịchọrọ izipụga ụwa ka a gere ntị ndụmọdụ gị dị mma jitere anyị ezi gị kpọọ anyị n'ekwentị anyị ị ga-ahụ edebe n'anyị onyonyo ị na-akpọ anyị na-aza gị inwekwana egwu ị na-eti ịchọrọ ka ụwa na-anụ kpọtụrụ anyị nyere gị aka gbasaa ozi ọma ha inwekwana mmemme dị iche iche na-akpọtụrụ anyị ị na-akpọ anyị na-azanụ mana anyị abịago na njebede taa onye bịara ije nwụla nne na nna eleghị unu ga-agwa ndị mmadụ ka emesịanụ ngwanụ feenụ aka ka emesịanụ anyị ga-ahụrụ n'ụbọchị ụka ọzọ na-abịa n'ihu ndụ na ike ga-awụ nke unu ma isi mbido ga na-awụkwa isi mbido ọ ga na-awụ isi mbido na-aga n'iru ọ ga-adịrị Isimbido TV na mma Amen.